ụmụ Igbo mma mma asị m nke onye chi ya zere ka ahụ ị na-eme dị mma nwanne m jisi ike na onye asị nyara aka oji onye asị jide ka oji mana nke ọ na-eme dị mma nke ọ na-eme magburu onwe ya asịkwana gị la aka iji mana pụtaba ebe ahụ n'ụzọ adịrị ya o biko o nwere ozi nji maka ya wee bịa tata gị nwa na-ege m ntị aka m bụkwa nwanne gị nwoke bụ Ifeanyị Chukwu Nwachukwu Nwike ị na-ege m ntị a ihe m nọ ebe a bụ ka m kwuo uche m mana gị ma nwekwa ka ị ga-esi wee na-ebi ndụ gị nghọtago ka ọzọ ndị sụrụ oyibo so that no brain is idle. Ihe m chọrọ ịgwa gị ebe a bụ amalọ m the reason why gị nwa daizi ịbụ mmadụ as the reason iji ejebe dibịa bụ ka o mee gị ka ịkpata ego, o mee gị ka ị nụọ di, ka o mee gị ka ịgbaba moto, ka o mee gị ka ị mara akwụkwọ, ka o mee gị ka yaizi ihe nweta bụ ihe iji eje na nke dibịa. O nwere otu nche chọrọ ịgwa ka asị onye Igbo ebe ịsọpụzụ ị na-ajụ ese mmalị ka structure things si wee dị. Mgbe gboo ada agbara afa kwada o nwere reason eji eje agba afa ịghọtago ọbụla maka ihe ị na-afụ na social media today because 90% of dibịa nọ na be anyị kịta abụ ego ka ha na-achụ nwere ihe na onwe ndị na-afụ anything there. Ihe a na-agwa gị bụ ọ bụrụ na ị nọ na that line ị ga-aghọta ihe m na-ekwu. They are seeing nothing. Mụnwa bụ onye na-agwa gị ya, I'm a living witness. Agwefu ndị agha niile they are seeing nothing. Ịghọtago I don't think o ya nwekwa ike ọ ga-enwe ezigbo dibịa n'ala Igbo but I don't think for my own understanding o nweziri ihe a niile bụ ego ka a na-achụ. Ịghọtago mgbe gboo aha a na-ekwu ihe a bụ bife ya akwụkwọ okwu ịgba afọ ịjụ ese ịma datin na o nwere ihe melene something o nwere ihe melene eji kwuo okwu ịgba afọ ajụ ese because before ka m si wee ghọta onye ọbụla nwere ihe ọ na-alụ. Ịghọtago enwere dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, enwere dibịa na-eme ọtụtụ ihe dị iche iche, enwere dibịa na-agba ọkpụkpụ, enwere dibịa na-enye ọgwụ, enwere dibịa na-eme m ihe gbasara arụ. Ihe niile a dịgasị na be anyị and nke ọbụla dapụta amarụgo onye ga-eme the thing because onye ọbụla na-ama ihe ọ sọpozuru ime. Amalụ the reason why ị ga-eji wee sị na ị na-eme omenala then ọ bụ ị na-eche ka na dibịa ga-agwa gị mgbe ị ga-eji wee mee sacrifice ma mgbe ị ga-eji mee ihe ọbụla ị sọpozuru ime. And in the other side akwa na ị na-eje na nke pastọ. Amalụ the purpose of ije na nke pastọ because ọ bụrụ na ị bụ a Christian ị sọpozu ịma what to do. Ị na-eje na nke pastọ ka ekpere gị ekpere ka ị wee nwee ego, ka ị wee nụọ di, ka ị wee mee nke a mee nke a. Ka m gwa gị na ihe mmadụ akwa efuru ihe a niile ị na-agbagharị wee gbagharịchaa ejechee ma nke dibịa amụ na nke pastọ ka ijere wee hapụ the fundamental thing ị nidere ime. Nwanne m ị na-akọfusi akụkọ. Ihe a niile ha na-enye gị ma nke olive oil ma nke ha na-ekechite gị na nke dibịa is doing nothing without you imegodo that fundamental thing ị nidere ime. Ihe ga-enye gị ego bụ echiche ihe ị na-eche ya mindset ka isi plan yourself. Ị nwere enough money na business ị na-eme. Kedu ka isi chọọ ka business ahụ na-emove? Ị nweghị liquidity. I wee hope de na pastọ ma ọ bụ dibịa ka ekpere gị ekpere ihe wee mebe. Ọ dịghị ka ọ afa ma ijefu pastọ ka maka Zuckerberg ji wee bụrụ ihe ọ bụ today ma Tony Elumelu ma Imon ma ndị otu ha. Nwanne onwere ihe ị na-ejedebe dibịa ịgba afa for any reason because of na ị chọrọ inwe ego maọbụ ị chọrọ ịnụ di maọbụ ị chọrọ inweta anything ịma na ihe abụghị practical something ma ọ bụ na n'aka pastọ.
nọrọ ana jụọ onwe gị ajụjụ, what should I do to save myself from financial crisis? Ihe a bụ ihe suppose ị na-ajụ gị. Business a na-eme kịta ka location ya na m elugokwe n'oge ịnụ dị, mana ka m si ebi ndụ, ke ndị na-associate myself with, and mara ama that ịnụ dị abụrụ nọ a must, nwere ebe iwu Chineke si dị asha marị, ka ị hapụzi ị na-etinye onwe gị na high jump. Mara ife n'ụwa anụnwa na-echenji mmadụ idazi etu anyị bụ no this generation inidesi mmadụ iji gị na-atụ iwu jonjoroko wee gị na-eli gị ọrụ. Ka ọ hagodu m n'ọfụ aka m kwa nwanne unu nwoke, ndị nka ya echigatakwa n'oge adịghị anya. Jisi n'ike, nke ọbụla ị na-eme dị mma, jisi ike na ya. O nwere ihe dịka consistency, ịghọtago, gbasibe mbọ ike na ọ ga-adị mma. O tekata aka ọ dị njọ, ọ ga-adịkwa. Ịfụ nke ahụ ị na-eme ndị ịma nọ legit something, just still be pushing, ma gbaara ihe dịka amụma ụgha ọsọ, gbapụtara na be dibịa n'ụzọ adịrọ die. Pastọ na-afụ sị gị na ọ na-afụ ọfụfụ, gbaara ya ọsọ na ihe ọ na-achọ itinye gị n'isi wụ confusion. O nwere some certain things dị n'ụwa anụnwe niile na-anụ, because whatever you hear affect you psychologically, because once you believe, you behave. Oya, udo dịrị unu. Ịnụta ozi a, biko tụsara m ozi a ma sonyekwa m.